Imobi agwara ha dịka. Gịnị mere kwuo okwu? Achọrọ m ije n'igwe. Mana achọrọ m ịnwe nwe je. Achọrọ m ịdị ndụ eje n'igwe. Na nye m ihe ga-eji efe efere ma efere n'igwe. Mụ na Chineke wee kpaa iru n'iru. Mụ na ezigbo akpaa iru n'iru. Ezigbo mụ na ya kpaa iru n'iru. Otu ha ncha nọ n'eluigwe ebe a mfere je mụ na ha kpasịa onwe ihe anyị na-emewere nya gbara ebe a. Mana m ga-enye gị ọdụ ụna. Bam, chọọ ife n'ife nye m. Bam. Ịpụ hala ebe ụzọ gbara ịnọ ma wee saa. Ịbịa ga wụpụ gị na lọta. Ifepụ. Lee ya ebe a. Nke a wụ okwute. Nke a wụ ọdụ ụna. Ịbịa ga wụkwasị ụkwụ n'elu okwute. Tụkwasị n'ụkwụ n'okwute a. Bịam. Ijebe. Ngwa lee ya. Iru kenesere m Ikemba. Odogwu. Odogwu. Kenesere m ya o. Odogwu ga-ebo. Ọ gịnị ka a na-ekwu? Chetakwa ihe m gwara gị. N'ezi gbara ịnọ. Nke gbara ịsa. Ndogwu kwasịkwụ na ya. N'okwute a. Ebie m aka n'ala. Ịfịam. Ewenye m onwe m. Si je. Na-eje. Enigwe ka m na-eje. Na-agbago. Okwu agwụ. Oye, dọkụmentị anyị eruo n'eluigwe o. Arịrịọ anyị bụ ka Chineke saịnara anyị dọkụmentị a ka anyị nwere n'onwe anyị zuru ike eji afụfụ aṅa isi. Onye gasị na ihe dị mma adịghị ya mma, onye ka ga-akpọnye shuga n'ọnụ ọgbufu esi na ọrịa mma. Chineke saịnara anyị o. Chineke eluigwe eze gbata bịa nyere anyị aka, ọdụm ebo Julia na mgbata bịa nyere anyị aka. Bịa nje Michael, obi adọzi mma n'eluigwe ebe a nọ ugbu a. Obi adọzi mma, atọzi m ịgbadasị ugbu a n'ụwa ka m ga-weta the documents. After all, ụmụ ọcha ka m wee debe ya na draw ka m je weta ya gbagotekwa n'eluigwe ebe a. Ikemba Nnewi, ezi Igbo gburugburu, mgbada ị na-achị gbada n'ụwa ọ gaghị enyere gị aka chaa. Ọ gaghị enyere gị aka chaa. Ịkpọ na PA gị ka o wegotara gị dọkụmentị a, o wetanwu ya. Ọ kaala gị mma na ịkpọrọ onye ọzọ ka o wegotara gị dọkụmentị a, maka na ịma ahụhụ ịtalụ na ọ ga-ịnụ welute ebe a, maka na enwere ike tupu ị na-ejeche weta ihe agbagote ọzọ onye ọzọ anọchie pozishọn gị. Ọkwa ya ka m ji agwago maka ịma ahụhụ na ọ ga-ịnụ na afọ ịta tupu ilute ebe a, maka ada ama ịma na ada ahụ Chineke kwada. Ọkwa ya ka m ji agwa gị maka ọkwa ịbịa kịtị bidokwa n'ụwa ọgụ tiwasịkwa ndị mmadụ ọnụ. Ị na-asị m kpọọ onye ọzọ kemgbe m bịa n'eluigwe ebe enwere m foonu, o nwere foonu m na-eyuzu n'eluigwe ebe a. Weta foonu gị ahụ i nyeburu mgbe ahụ ka e were kpọọ PA. Foonu ahụ i nye m ji wee kpọọ PA, weta na eke were kpọọ onye ọzọ. Ezi Igbo gburugburu, mgbe gbọọ dị nọmba kpọọ onye ahụ ị chọrọ ịkpọ. 08061114932004999. Ngwa kedu afọ onye a foonu ara ngbago? Afọ ya bụ Imobi. Kedu ka ụdị nọmba dị n'oge? Nna ndị ọcha ga-egbukwanụ mmadụ. Hello, onye na-ekwu? Ọ bụ Njem Michael na-ekwu. Kedu Njem Michael nke ọ bụkwa? Mmadụ ọ na-aza ya Njem Michael? Kedu nke ọ bụ? Ọ bụ Njem Michael nke n'igwe, mmụọ ozi Chineke, ọ bụ ya na-ekwu. Njem Michael nke n'igwe, mmụọ ozi Chineke. So na Chineke ji nọmba m. Alaferela m. Nsogbu ahụhụ ụwa wee na-akụ m isi. Stop your mouth! Close your mouth! Listen. Look, Nigeria, what you decide here is what you are going to do. You are short. Nothing concerns you here. Nigerian manifest. My speaker. Are you not seeing me? Hold on. Are you not seeing my answer? Sit down. It's not you. Sorry, madam. Sit down. Carry on. Correct, sir. Thank you, honorable speaker. I'm Honorable Mrs. Linda Jala. I'm representing Obologo constituency. Honorable Speaker, sir. With due respect, sir. It beats my imagination when I came in here and saw these little bags of money. Yes. Honorable Speaker, sir. I am not happy about it. Honorable Speaker, sir. How do you expect
point? Yes. Then how do you expect us to go on with this little bag of money? I just want to register my arrears. To be frank with you, and the house, I am not ready. As far as Honorable Mrs. Linda Jala is concerned, thank you. Thank you, my dear. I don't see my Order. Thank you, Mr. Speaker. I am Kevin Odumod from New Haven constituency. Mr. Speaker, sir, I want to support the Mr. Speaker and to draw your attention to this peanut you said we should take. Mr. Speaker, sir, there is nothing to write home about this man. Yes. Oh. What is happening here? Finish. I go back and make money. Yes. I need to buy a house in London. Oh. I need to buy a Jeep for my wife. And I need to buy 7 Jeeps for my 7 children. What are we talking about? Therefore, Mr. Speaker, sir, I suggest we increase this amount by 100%. Yes. Thank you. Thank you, Mr. Speaker. Thank you. Thank you. Honorable Speaker. Honorable Speaker. Honorable Speaker. Order. You must leave me. You must leave me. I have something to say. Honorable Speaker. My name is Musa Ajenti. I'm covering National consequence. What is I talk? We say, if you tell me, say, my this small money go. I know go clear. Now go give me big money. I go take you something where I want. Yes. Oh no, I don't talk about. Yes. If you don't do am detail the way I talk now, I go pump everything here. Can I say something here? Honorable sir. Thank you, my speaker. Speaker, I am Honorable Ramatu Ramati, representing our Omata constituency. Please, sir, this money is very small. I'm supporting my colleague, Linda. This money is very, very small. I am even talking of asking you to add money to this for our wardrobe allowances, and you are now cutting the money. Yes. You need to increase this money, sir, because we need to cover so many areas. As the senators, we have a lot of things to do with money, and we need to do so many things to cover up our constituency. Remember the other speaker normally give us money every week, but you once in a month, and still you are giving us more. Please try and do something about it. Thank you. Yes. Mr. Speaker. My honorable speaker. My honorable speaker, sir. My speaker, sir. Something to say, sir. Thank you, my honorable speaker. My name is Honorable Duru Abu. I'm representing Umuduru, Nokwara constituency. All of us have many places to go today. Then we are here wasting our time. I suggest let's share the money and get that. Shut up!
sense. Me, I let's go now. Sit down. This short man. My speaker. Order. Honorable members, you all know that last year, we have been running. For this is respecting this family. What is this? We have managed this one. Let us calm down and manage this. Next year, we may increase this smoker to big back. Let's start now. Our oil is still from everything. Do you know where we'll be next year? No, we will not manage it. Please, let's manage this one. I didn't bring the money. Let's call the. I will be visiting the money. The Honorable Speaker, Tom Brown Onyedi. Deputy Speaker, Ikenga Odom. Honorable Thomas Douglas. Honorable Mrs. Kyle. Honorable Chief Ogogo. Honorable Joshua Eke. Keep that gun. Keep it there. No, I said let me the one. Leave her. Honorable Mrs. Ramatu Radima. I go pass everything today. Order. Honorable Mrs. Kate Ndubisi. This money bring to you. I go pass everything here. Pass everything. Honorable sit aside, Croker. Thank you, Mr. Speaker. But I'm not happy about this little bag of money. Honorable Bello Adamu. Honorable Mrs. Kate Adubisi. Mrs. Gate? Which guy Mrs. Gate? Mr. Speaker. What is going on? Honorable Mrs. Adamu. What do you want to do? You want to Nigeria. Catch Nigeria today. I will finish the Nigeria today. Cut them. Push them well.
Nigeria. Now today. Let him come out now. Hey. Let him come out. I go do him, Let him come out. Nigeria. Let him come. I will finish Nigeria. Cut time of this is today. Let him come out. Today. Let him come. Let him come out now. Today. Nigeria. I will do him. Pieces them. Cut them. Today. See Nigeria. I go kill Nigeria today. I go kill her. Kill him. Isi ekwe nwụ nnewu ị hụrụ ebe Nigeria na-eje onwe ihe na-achọpụta na-eme. Nigeria ugboro ne ka mkpọrọ ị na-echi ntị ị na-anụkwa ka nna akpọ ọ gịnị na-ahịọ n'ime gị ka nna ajụ Nigeria na ndị bi n'ime ụnụ ka nna ajụ ajụjụ a ọ gịnị na-ahịọ n'ime ụnụ kedu ihe na-ahịọ n'isi gị chibụ anụ ọzọ ọ bụrụ ọgwụ ọjọọ ere ihe ka ma ekpupụ inye okpu ihe ju akpa amachie nya ọnụ mgbe ihe dị mfe ka Sonny Okosu tiri egwu wee na-ajụ which way Nigeria anya na-abọ karakara mana kịta wepụtụgo onye ihu pụta onye azụ ihe ọ na-asụzi Igbo akpụ nọ n'ite mpụtụ opụta onye ihu opụta onye azụ Nigeria ị ga-enwekwa ike ịgba ọsọ ndụ gị na-eche ka mmadụ gbara gị nyama ọsọ Nigeria gbakena ọsọ ndụ gị zọta onwe gị na ndị niile iburu ụzọ gbaba ọsọ na-asịzi gị jisi ike obodo niile ịzụrụ azụ na-asịzi gị jisi ike Nigeria aga m asị na ihere ma eghị ka aga m asị gị jisi ike nke m ga-agwa gị kena Nigeria zọ n'onwe gị azọ na onye ibie gara ọkpụọ nshinshi ọsọ onye ibie gara o mee ka ọ kpụrụ nwa nshinshi ọsọ Nigeria ma enyi ka ị gbara obere ọsọ ka ị sụkwudozie ndị ghara agha na o nwere ndị ị gagburu agha ịghaziri gị kịta chụkwudo ha obodo niile siri na gị wee dọrọ ọkụ na-enwe ọkụ stedi mana nke gị a na-eme ya rasa obodo niile ịzụrụ azụ ibidoro ahịa ha kachasị gị na-asị gị jisi ike Giant of Africa mana agụụ na-anyụcha ndị bi n'ime ihe kpakọ biko ajụjụ m na-ajụ Nigeria one ndị ebudo Nigeria na-ekwu okwu Nigeria one ndị ebu Nigeria na o nwere ndị bụ iche onye ka a na-agwado nwa kwa mmụ na gị onye ndị ebu Nigeria ọkwa mmụ na gị bụ Nigeria inekwa n'anya ofuma ịfụ na ihe na-eme n'obodo a bụ ihe na-eme na Nigeria o si mmụ na gị n'aka gwakena onwe gị eziokwu gwa nwanne gị eziokwu mana aka na-ajụkwa ajụjụ asị Nigeria biko ọbara niile ha na-awụfu n'isi gị maka ihe niile a na-ada bụ n'isi gị ka ọ na-ada ọbara niile ha na-awụfu ma nke okenye ma nke ụmụaka ma nke ikwu na ibe ma ndị ọgọ ihe niile bụ ọbara na-awụfusi na Nigeria anụmajụ ọbara niile ha na-awụfusi n'isi Nigeria unu ji ebudo nkwa ụmụ anyị o ji ebudo nkwa ibu ya ihe abụkwa nnukwu ibu maka ọbara niile ha na-awụfu yoyom bụ na ọ nwere ebe ọ na-akụkọ
o nwere ebe ọ na-ahịkọ na-agbakọrọ dịka ide ọ kwado isi mmadụ ka ọ ya ada nya ka nna ajụ Naijiria ga-ebido nkwa ibu mgbe ọ ga-eme backfire mgbe ọbara niile ga-ebi n'iti mkpu ọbọ wee na-eti mkpu na-ebe akwa na-ebe arịrị ahụ ọ na-ebe ebu n'isi ka ọ ga na-ebe na-abịa na-ahịkọ ị ga-ebido nkwanya na ibu mba ajụjụ nna ajụ bụ ebe ka ị ga-agbaje Naijiria ga-agbapụ agbapụ ofu onye zara afa sị na ala dị eje mba unu ga-agbaje ebe ala dị eje mba Naijiria enweghị ike ifopụla obodo ọzọ ebe ahụ bezi ka ọ ga-ebezi wee ruo ọkpụtọrọkpụ ruo mgbe onye nwaanyị ga-abịa onye nwaanyị gbara nkịta ebe ka ị nọ n'ụra ka ị mere travel ị na-eketa ka ndị a si eme mmadụ Chineke kere eke ihe ma ndị a na-egburu isi na ndụ efu ka isi mmadụ na-agba ka futbọọlụ n'ala kpomkpomkpom ma ndị egwuchara ala gwucha ala asị ha gwuru ala ha ewere aka ha gwume ala ili ha gwucha asị ha rikpuru ma ndị a na-amụnye ụlọ ọkụ gwugwo ha n'ime ụlọ mụnye ụlọ ọkụ ụlọ a na-agba kpotokpotokpotokpoto gbagide wee ruo mgbe ebe onye ahụ nọ ọ na-elele ọnwụ ya ọ na-anwụ Chineke ị mara ndị a nwere ajọ obi karịa ndị kpọgburu Kraịst n'obe onye nwanyị ruo ole mgbe ka ị ga-eku n'ịbụ ọbọ gosi anyị na ọ bụ ndị ọbọ kacha akacha obi na-agba m mme anya na-agba m mme ọkwa ọnọdụ ụmụ nwaanyị debere anyị ka anyị na-aya ọkwa ọnọdụ ụmụ nwaanyị debere anyị enweghị ndidi onye ka anyị ka na-aya wee ruo taa ọ bụ na Sara nwere ndidi chere oge Chukwu soro die bụ Abraham nwee ndidi chere oge Chukwu akarị inwe ihe dịka Ishmael na ndị otu ya ọgwụ ụmụ Ishmael ka anyị na-aya ọgwụ ụmụ Ishmael debere anyị n'ọnọdụ erighị ndị aṅụ mmiri edebe iko n'oge gara aga ọ kpọtụrụ ọgụ Iran na Iraq ekwubilata mmadụ onye ebue ọkwa Saddam Hussein ọkwa nwa Ishmael a na-ekwu nke ahụ atụ bọmbụ na Amerịka egbubilata mmadụ onye ebu nke ahụ ọkwa Osama bin Laden nwa Ishmael a na-ekwu ka a na-ekwu ọ dịka nke ahụ ezu ọkpọtụọ n'Ijipt nwa amadi a wee rigoro ka ọ chịa ọchịchị otu o siri masị ya obodo wee jụ na ọ ya achị ya ọgụ wee kpọsuo wee gbuo mmadụ sụọ mmadụ akụ onye ebu nke ahụ Mubarak nwa Ishmael mmegbuo onye ghara ibie otegokwana ihe memere kee maka Libya mgbe ọ kpọsuru na Libya mgbe onye nke rigoro na Libya wee mee na Libya bụzi prọpati nyawa ma ọ prọpati nna ya obodo wee jụnụ o wee kpọtụọ onye ka na-ekwu maka ya Malam Gaddafi ọkwa nwa Ishmael ngwa n'ezie Naijiria eburu na ha bata na Naijiria ihe a na-aya Naijiria kịta bụ ndị Boko Haram ha na-egbu na mmadụ na-egbu mmadụ maka igbu mmadụ adịghị ha ka ihe ọkwa ụmụ Ishmael mana Naijiria ka na-ajụkwa ajụjụ a maka onye ajụjụ adịghị efu ezi ewe na-ajụ Naijiria biko dododo ndoriko na ikpere m dị n'ala zani m ajụjụ a n'obi ọcha unu asụ na-asụ wee za m ajụjụ a sani m ajụjụ a n'obi ọcha unu ejikwa n'ilu wee za m ajụjụ a ọkwa sị na ọ bụ ofu nne mụ Naijiria okewere ekewa ọdịna ndị gbogbo agụbọrị agụbọ ọkwa sị na Igbo Awụsa Yoruba ofu nne mụ ha mmadụ ịtọ ọkwa eziokwu ka unu gbara nkịtị ọkwa sị na ọ bụ ofu nne mụ Igbo Awụsa Yoruba ọ gịnị na-eme kịta biko ufu na ọkụkọ o nwere ike ịchị ewu na agụ o nwere ike ịchị ndị nke a bụ ndị na-egbu mmadụ sị na ha ji enwe promoshọn ndị nke a na-asị na igbu mmadụ bụ arụ dịka na akwụkwọ nsọ si kedu ka o siri dị unu ka ọ ya adaba na onye na-egbu mmadụ na onye ada egbu mmadụ oge bụ nwanne maka ọ bụ na ewu ama ha na ọkwa agụ ga-eburi erie ọ bụ na ị were ewu wee tụwa n'ebe mbaji dị ọkwa ịma na o ji eri mbaji ị were ọkụkọ je tụwa iri uchu ọkwa ịma na ọ ya adọsa ya adọsa elee ka unu si anyị Igbo na Awụsa na Yoruba bụ ofu nne na anyị nọ na one Nigeria anyị kwere ekwe mana one Nigeria ahụ anyị ọka bụ ya kịta unu ka nna ajụ ajụjụ a zana ya anyị ọka bụ one Nigeria ka ọ bụtara Nigerians ka anyị bụrụ Now waiting to happen.
Now waiting they happen. Nigeria is on fire. My people are dying. My people are suffering. Oh, now waiting they happen. Nigeria is on fire. Why are we fighting? Why are we bombing? Killing one another. Nigeria is on fire. I say, why are we fighting? Why are we bombing? Kidnapping one another. Nigeria is on fire. Kidnapping the June Benilo. Musa Barakariana. Akwamado Kane Budify. Nigeria is on fire. Musa Barakariana. Kidnapping the June Benile. Akwamado Kane Budify. Nigeria is on fire. Now waiting to happen. I don't know. Now waiting to happen. No, I don't know. All in the messy. Nigeria is on fire. Nigeria is on fire. Nigeria is on fire. Now waiting to happen. I don't know. Now waiting to happen. No, I don't know. Now waiting to happen. Nigeria is on fire. Now waiting to happen. Nigeria is on fire. Our governors now waiting to happen. Nigeria is on fire. Our senators now waiting to happen. Nigeria is on fire. Now waiting to happen. Nigeria is on fire. Ntakata na anu gburu ọkụkọ tamata ma ọkụkọ kpara ajụrị. Gekwa ntị ka mgbe unu nke bụ eziokwu. Ndị ji ọfọ obodo a bụ Naịjirịa bụ ndị Igbo. Mana ihe na-eme anyị si anyị n'aka. Ọ bụ akpịrị ego ji anyị nwa bụ ndị Igbo. O nwere mgbe kwuo okwu esi nye m ego gbuo nwanne m. Nye m ego ka m gbuo nwanne m. Ọnya ji anyị. Echetara mgbe ọ na-abụ maka ruo echi ọ ka dị n'ire. Aba English men, ọ bụrụ Igbo men. Ndị Igbo na-agba ndị nke mbụa n'ụwa niile mana ọ bụ akpịrị ego maka na onye ọbụla na-agba mba na-eji aka n'obi na-agwa ndị mmụọ ebe ndụ ya dị. Ọ bụ ndị Igbo siri ndị agbata obi anyị ụmụnne anyị na onwe ekwara ihe anyị chi na onwe ihe anyị pasatara n'ọkwa ego ka anyị ma inye m ego m egosi gị ebe nwanne m nọ ije nwa ya ka oke gbuo onye were eme n'otu siri sọgụ ọnya ji anyị n'ọrụ ruo taa. Ọkwa na-ekwu mgbe a lụrụ agha a na-asị alụ na asị nye anyị egbe na mana ga anyị jebe agha Ojukwu wee sị na alụkwa ọgụ a na ndị emeriri na-abụ slevu forever ọkwa nye ka anyị mụta ife ajụna na ndị otu ewee na-abụ achịrị pụọ ere egburu egbuzizie ha anatagburu ọzọ. Onye ka m ga-ekwu ghara ibie isi mana mmiri ya gbarụrụ ihe a jiri isi wee gbarụ mana nya ka m na-ajụ ndị be anyị ka anyị were kere na akpịrị ego aji anyị n'ọrụ debekere n'akụkụ ka anyị mara na ya azọta ihe anyị furu mana o nwere ajụjụ ọzọ sị ka m jukere biko ana m ekwu ya na onye ajụjụ adịghị efu ezu si ja m ajụjụ a biko mgbe ndị ofe mmanụ chiri obodo a ndị Igbo ọtụrụ bọmbụ mba ajụjụ ka m na-ajụ ofe mmanụ chịrị chịkwakwa mgbe ha na-achị Igbo ọtụrụ ha bọmbụ ọ dị mma ndị ugwu buru ụzọ chi afta ka agha mere ha wee chi achịkwakwa onye chiche onye nwanne ya onye chiche onye nwanne ya onye chiche onye nwanne ya ma ndị emere hand over ma ndị atụrụ elekshọn Igbo ọtụrụ bọmbụ ajụjụ ka m na-ajụ Igbo atụrụ bọmbụ ọ gịnịzi ka o jiri dizie na nke a oke oyeru anyị n'aka asịsị ka eke ya sịa onye nke nọkịta abụkwa onye Igbo o wee dị otu a ọ bụ onye traịbụ onye mana ọ na ha anụ asụsụ anyị hapụtakwa na agbakwere nke agbakwe nke ọ dịka ọ bụ onye Igbo ọ bụkwa onye Igbo o wee na-ada kwapụ unu dum gbachie m ezigbo onye Igbo banye n'ọchịchị a onye Igbo banye chi Naijiria a sị na ọ bụ mmadụ ịtọ onwe ya gajenu m eziokwu ọkwa onye ọbụla arụ ọkọ nka mba ana m ajụ ọkwa onye ọbụla ga-arụzi bọnkara biya ebe ọ gara anọ na-edifendi bulet wee na-edifendi bọmbụ wee na-edifendi hand grenade wee na-edifendi anwụọdụka na ndị otu ya onye ka a na-agwade ọ bụrụ sịrị anyị bụ nwa Naijiria onye agwarịrị ka agbara anya bụ usikwana anya bụ ihe afụ na-eze ndị egwu afịa na nke nwe ya ọkwa arụ mana ihe na-ekwu bụ n'uche aka m ọ bụ na-enye esu ihe dịka mmadụ iri ma ọ bụ ọkụ mmadụ wee uche ihe a ntụpụtara kịta si kezie obodo ahụ azụ na ọ bụ ụmụnne ịtọ ka ha bụ ofu nne enwe Igbo Awụsa Yoruba si ka enye ụzọ ịtọ ndị la na-ekewara nke ha kewa ndị kewata onwe ha iri ha kewata si nwee ofu ebe asị na ọ bụ senta onye a bụ prezidenti ọbara si mekeni ụna ka anyị mara ka obodo anyị adị onwe ndị na-egbusisi ibe ha kpọọ ụmụnne
ata bịa doziere anyị okwu na anyị na-anwụ ya na anyị na-agwụrụ agwụ na anyị na-eji ya n'ụwa chike dị obodo a ka mkpara ka eji esiji abụ na onye nwere mmanụ na onye nwere onions ga-esiji achalenji biko o dokwuru ụnụ anya na onye ọbụla bụ onye motosaịkụl na-achọ onye moto onwe ka ọ na-enye nsogbu biko Chineke kere ụwa ọkasị akasị anyanwụ na eze na obi n'elu biri n'ala obi na mmiri onye nọ ebe niile onye anya zubere ihe niile nke nọ n'elu nke nọ n'ala nke iji mma nke ijiji onye nwere iri a sịrị anyị na ịya ha nọ ihe ọjọọ a na-eme ịya ha nọkwara ụmụ wee wee gbuo n'ụgbọ chukwu akpọghị chukwu ị na-eme ihe ukwu naanị gị bụ onye amamihe nwere ihe ga-eme echi nna m anyị wee na-ajụ gị ajụjụ sị gị biko o nwere ebe Naijiria si mejọ ana m ajụ gị sị gị o nwere ebe Naijiria si mejọ mgbe akpọgburu nwa gị n'obe bụ Jizọs Kraịst Naijiria usoro kpọgbu ya n'obe ka m mara na ọ bụ punishment ahụ ị na-enye ndị kpọgburu ya n'obe ka ị bịara inye Naijiria Chineke ebee ka ị nọ ị mere travel ka ọ bụ ọmụgwọ ka ị jere kedu obodo ị gbajere iyi wee na-eri anyị mmiri wee na-ekpuru anyị Naijiria Chineke ka ị gbara nkịtị sị mgbe anyị jiri bụ iwe bịa mere ihe ahụ ikpere anyị na nkwa Chineke biko ajụjụ ka nna ajụ kedu ka ị ga-esi ya nọrọ anyị wee na-ala bichi wee na-abụ o megodi gị nwa ikworo maka ofu nwa gị ị hụrụ n'anya bụ onye ezi omume nke ị hapụrụ n'ụwa nke na-arụchite ọrụ gị anya na-emekwa n'ihe ị na-achọ onye ekiri ahụ onye nwe m ịmanye onye ọbụla nna m ịmanye onye ọbụla ọkwa ndị Igbo ekekere ụwa ọkwa ndị iji ihe niile ndị iji mkpọrọ ihe niile gị iji igodo ọnwụ na ndụ Chineke ịmanye nwa gị ahụ ịhụrụ n'anya nke na-eme ihe ị na-achọ nke nọchitere anya gị ebe a na-agwagwu ndị ịnyanya n'efu onye dị ya ọnwụ nwa gị nwoke nna m biko kwurozienụ maka mmụọ kwuro maka mmụọ napụta ndị Naijiria kwuro maka mmụọ gbagharazie ndị Naijiria mmehie ọbụla ha mere maka ha mara ụmame maka ha mara ụmame n'agbanyeghị na ha na-agafe ọbara kwurozie maka m gbaghara ha mana nke na-agbasi m anya mmiri bụ na kwuoro maka ihe na-eme na Naijiria wee toro mkpụrụ arụrụ ala na-eme na Naijiria wee gbago mountain si ka nje mee ekpere ka Boko Haram na ndị otu ya na wee kpere n'ihe a bụ ihe ekpere ga-asọ wee na-eme 21 days fast and pray na-eme ekpere mmiri ma m anwụchara m igirigi Neburule mbobe na obe Jesu ka mbu eburugo mobe na obe Jesu neburule mobe obe Jesu ka ị nabazi eburugo mobe na obe Jesu eburule mobe laba obe Jesu ka mbu eburugo mobe na obe Jesu ronkiski bonsus mayi malakusho di merengen sabeni ya shadow. Comment allez-vous à capoter pétrole de Zalataba? Hebrula mobe, Hebrula mobe, no babobe Jesu. Hebula mobe na obabu kobo Jesu. Hebula mobe na obabu Jesu. Nugun solo kan no gawa. Ọ dịghị mgbe mkpọrọgụ ị na-aza ha mụ ọ dịbeghị mgbe nyere ya achịcha nye m okwute Chukwu ọma eze ebube onye ukwu na ọgba agha onye onyinye urobata shekwa na-egbo nwa be gị ọ bụ ozi dị iri anyị ka anyị na-eje n'oruere mgbe m jiri chọgụ na ihe na-eme n'obodo a ọ karịa na ndị ọchịchị karịkwuo ndị a na-achị achị onye ukwu were aka bịa zaa ụgbọ ọkụ bịa gbuore na anyị ọkụ ndị Boko egbuo na anyị egbuo na ha anyị eleziri ihe ha jiri balansị ya ka balansị wee eleziri ihe ha jiri gwiziere ka igwe ịlọ eleziri ihe ha jiri chere bụrụzie echebiri eleziri ihe ha ji wee dinazie wee bụrụ edina jụzi ihe na-ana Chukwu abịa ma ọ pụtara na ike ha karịrị nke mba niile abịa n'ụwa niile enwe English med ndị ọzọ na-esoni bụ Igbo med Chukwu abịa ma onye ukwu na ọgbagha gbadata
n'ozuzu ọ na-abụ nọrọ n'ime ụlọ kpee ekpere ị na-anụ ya wezi ka m bịazie na mountain ka o mezuo ka ọ bịa na mmezu ka ọ bịa na mmezu ya bịa na mmezu sheri kataba chukwu gbajinye ndị akwụkwọ n'aka oi kwụrụ batacha sheri petepete nna m bikonu chịrị ọkụ gbarata nye ndị mmụọ ozighị iwu nye ha egbe nye ha mma nye ha ube nye ha katapọtụ nye ha anya ike were bọmbụ ka ndị a na-atụ were visit ya ha were visit ya ha were visit ya ha were visit ya ha wee na-asị anyị arapụba nna m asị nke ise ndị ere ha ara ahụ n'ozuzu oke otu a mkwuru otu a ka ọ ga-ate n'aha Jizọs ihe ndị a niile ka m na-agabiga the last day 21 days ga-eme expire mgbe nọ na-abọ mbọ n'Abuja mgbe si Chineke ọ na-abụ na ịda azazi ekpere ahụ ị na-azabụ mbụ ndị gboo ndị buru anyị ụzọ ọsọ ọ na-abụ na ịda azazi ekpere Chineke ndị mbụ ekpe na-ekpere ndị pastọs ekpe na-ekpere reverend fathers kpee ekpere evangelist kpee ekpere ndị morning cry na-emekwu ka abụ okwu ekpekwuone ka anọpụta Naijiria stil ihe na-ebe ni na-ebe mgbe na-ajụ Chineke kere ụwa ekekere ụwa ọkasị akasị biko bataziere n'anya ọsọ enyemaka isi na ekpere onye mmehie dị ka nkịrịka akpa n'ihu ya bụ na ndị Naijiria niile bụzi ndị mmehie ya isokwuru gụ mmụọ onwe m dịka uwe ezu oke isokwuru gụọ mmụọ onwe m dịka onye mmehie so na ekpere m dịkwu ka nkịrịka akpa n'iru nna m ya na ekpere m dịkwu ka nkịrịka akpa n'iru biko na onye nwe m maka ama na m emejọbeghị gị ana m agwọ ndị mmadụ njanja ọ dịbeghị onye bịara Thanksgiving ọ dịbeghị onye bịara kelee m ọ dịbeghị onye butere m mbaji ma ọ bụ akpara isi dịka ndị ngwọrọ njanja ndị niile ngwọrọ high BP mana obodo oyibo mana obodo Igbo mana ugwu Awụsa mana ugwu Yoruba mana ndị Igbo ha ri nne ha ka ahụ Chineke ejighị m anya ukwu arụ ọrụ a nke izitere nsị m bịa rụọ ọ dịbụ onye ncha jiri ego ụfọdụ ndị pastọs ka ọ na-abụ ịbịa ọ sịghị gbaa kaadị ịgbasịa kaadị onwe ihe ikwere bụ ihe na-ayaghị ọ chaji ya ego n'ọnọdụ ịbịa arụrụ ya mana ọ dịbeghị onye ncha jiri ego Chineke biko kwurozie maka mụnwa otu a nsi arụ ọrụ a dịka otu kwesịrị otu a nsi arụ ọrụ a dịka ntụziaka gị siri dị kwurozie maka mụnwa napụta Naijiria gbaghara ha were aka niile ha ji atụ bọmbụ a dotuo ha aka mana a nwere ajụ na ajụ ọ gịnị ka a na-azọ n'ihe a ọ gịnị igwu okwu a gịnị bụ tigbuo zọgbuo na n'ahịa m gịnị ka a na-azọ ọkwa ka nwa bụ uwe ezu oke soro ha kpọrọ isi ala wee kpọba tibe mkpu ha na-eti arapụba mba ana masị ndị be anyị hụrụ na aṅa ntị ihe ha na-eti jee mbọsị Fraịde ebe ha na-ebe ekpere nọrọ n'akụkụ ka ịnụ ihe maikrofon ha na-ekwu onye nọ na maikrofon na ihe ọ na-ekwu arapụba onye ọbụla ihe ọbụla ịga ntị ofuma ofuma nọ n'ihe ha na-eti ofuma ofuma ọ bụ na ị translate enyi ofuma ofuma jụọ onye na-anụ ugwu bụ onye be anyị onye na ndị be anyị na-anụ ugwu mana agwabeghị ihe ha na-ekwu ihe langweji ha na-eyuzu ebe ahụ arapụba onye ọbụla arapụba onye ọbụla na n'ime ha niile wọcha ndị niile na-apụ ara n'ime ha ha ọkakwa ndị anya dị mma o nwere ihe ọzọ na-esote ọkwa ka mmanụ anya ọ mmanụ adịba anyị ka a na-azọ anyị mekwekwa were mmanụ a wee chee ha n'aka a na-akpụrụzie nje na-anwụ ha na-egburu mmanụ na-egbula be ha onwe ihe ọzọ ọ ụzọ ihe na-abụ ka a na-adị ka nwa bụ uwe ezu oke daa n'ala ka ha rigoro m n'elu zọba m balabala ka m soro ha wee tibe arapụba ara ya hapụkwanị m ara ya hapụ ndị be anyị ara ya hapụkwanị ndị be m oha onye sị na arapụbụ ya arapụbụ ya bụ ya na ndị bi ya ọkwa n'oge gara aga ka anyị were gọvanọ Central Bank wee dị onye ugwu o wee nọ n'ebe ahụ wee fili onye ọbụla na ya nwezi ebe ahụ o wee na-sponsọ ndị Boko Haram wute ego mụ na gị o wee na-sponsọ o wee dị ka ọ gbasuoro ati pụta nye anya ike na anwụ si na obodo a bụ nyanwe na ọchịchị obodo a bụ nyanwe eme nta eme inwe eme mkpe eme anyị agbanwe igwe anyị eme nta anyị eme inwe mana asị m na aka ọbụla na-sponsọ ndị Boko Haram osi na ugwu osi na ndịda ụmụnne ịta obe ọbụ na-esi aka ọbụla itiri naira itiri n'ije ọba itiri ịtụta elu aka ọbụla na-sponsọ Boko Haram iwe ewego m ka m kwubi okwu n'isi mba iwe ewego nkịta anya achago m bred ka m kwubi okwu dịka m na-esi ekwubi okwu Chineke wee na-emere m ihe nna ya o nwere m uru ọ na-abụ nọrọ mgbasị ekele ihe ntọrọ and oge eme ya otu kama otu jara aka ọbụla na sponsọ ndị Boko Haram osi n'ugwu osi na ndịda a sị na ara ga-apụnya na ndị bịa ara ga-apụnya na ụmụnne ya arapụba ha otu a nkwuri otu a ka ọ ga-adị
ọkwa mmadụ lụsiadị akpọba ekwensu enwe asidenti ọbara wụpụsie akpọba ekwensu onye rie poison nwụọ akpọba ekwensu ndị Boko Haram tụọ bọmbụ ana ndụ n'iyi akpọba ekwensu onye fụdịrị ekwensu anya gwazie na anyị ka ọ dị mmadụ anaghọka mmadụ ana-asịka mmadụ ajọka njọ mmadụ esika ikene n'ụwa na nwanne na-aga n'ụzọ ụjọ na-atụ ya ọ mmadụ adị na nwunye dị na be di ararụ ụra ụjọ dị ya ka ọ mmadụ ụwa dị egwu yesa ije ọka ome ọkwa mmadụ ka narị ya ọkwa mmadụ ka narị ya ọkwa mmadụ ọkwa mmadụ ka narị ya ọkwa mmadụ ka narị ya ọkwa mmadụ asị m ọkwa mmadụ ka narị ya ọkwa mmadụ ka narị ya ọkwa mmadụ mmadụ ajọka njọ n'elu ụwa mmadụ esika ike ọkwa mmadụ mmadụ ajọka njọ mmadụ esika ike ọkwa mmadụ akwa mmadụ na-akpa nsị n'elu ụwa akwa mmadụ na-agwọ ọgwụ akwa mmadụ akwa mmadụ na-efe efe n'abalị akwa mmadụ na-ata amoosu kwa mmadụ Boko Haram ọkwa mmadụ na-atụ bọmbụ ọkwa mmadụ ndị kidnappers akwa mmadụ na-eme ife akwa mmadụ mmadụ esika ike mmadụ ajọka njọ ọkwa mmadụ nwaanyị n'ọdị agbachie ya afọ ọkwa mmadụ na-eme ya ọkwa mmadụ okorobịa akụcha akwụkwọ onwe ha ọlụwe ọkwa mmadụ na-eme ya ọkwa mmadụ agbaghọrọ oge ịnụ di agbachie ya iru ọkwa mmadụ na-eme ya ọkwa mmadụ asidenti na-akpọba ekwensu onye bụnyụrụ ekwensu ọkwa mmadụ ka na-arị ya ọkwa mmadụ ka na-arị ya biko ndị a na-ekwu okwu ha enwekwa yunifọm ha enwekwa njirimara onwekwa ebe aka nyere ha n'ihu onwekwa ihe iyi eji ama ha ịnụ ha kpowa nwanne m ihe emebichakwala mana otu iyi esiji eke nkwụcha ị ga-amụrụ anya dịka azụ nwa amamihe dịka agwọ kee nkwụcha bụrụ onye nche onwe gị nwanne ebe ọbụla ị nọ kịta ọsọ ya bụrụ na chọọchị ya bụrụ na ministri any association gbogboti ma ọ bụ kampen ka a na-eme ebe ọbụla agbakọrọ nwanne akpọghị oku ọga madam nwanne ebe ọbụla ị na-eje akpọrọ oku na aja esekụrụ ndị mmadụ ya agbakọrọ kpee ekpere ofuma yọọ Chineke amara yọọ ya ọ na-eme n'ihu ka ị nọrọ n'azụ ọ na-eme n'azụ ka ị nọrọ n'ihu nke ọzọ dịka nwanne ya gwa nwa gị nwoke dị ọkpara gị ma ọ bụ na ọ nọ nso ọ bụ na ọ nọ nso gwa nwa gị ọbụla nke nọ nso gwa ya ebe ihe gị dị gwa ya ebe idebesịrị ngwongwo gị gwa ya ebe prọpati gị dị chịpụta akwụkwọ bankị gị ghasara ya ihe ọbụla zoro ezo kọwara ya ada ama ije ma a nataghị maka ihe a ya abụọ daa ọgbara elu maka ọ ya abụ ube mbara ndị laa ndị alaghị ndị a amakwa ebe ndụ dị mmadụ ha amakwa onye nwụrụ n'ụzọ akụ ya na-akpọtụ ihe a na-achọ bụ ebe nwere quantity of people ebe nwere multitude ebe ha ga-enweta ihe ya ha ga-eme ka ha mụọ amụ na ọha gbuo mmadụ ha na-amụ amụ
chere o nwere ihe ọzọ nche ka m jụọ ndị be anyị o doro unu anya na ndị a ha ji eji kịta ndị a ha nwudere na ndụ ụmụ skuulu a ha ji ọkwa unu fụrụ ka esi egbusisi ha biko ihe nna ajụ bụ ekpere chi ọ bụ by force kedu nke bụ onye nwudere afọ ekwere na Jizọs ka iji eso anyị kpọrọ isi ala ọ sị ha na ya kwere na Jizọs ewe gbuo onye ka esi egbu ewu were mma wee tinye n'onu na-egbu ya ọ na-ada hụkọ ihe na-ewute mbụ na mma eji egbu ndị a aha adị nkọ ọ bụ na mma na-adị nkọ asị ka e gburu gị ofu oge ka idie ihe ofu oge n'ọrịa ya agba mbọ n'ahịa ehihu mma na akpịrị ewee were wee na-egbughe iwee na-ege ihe ụfụ iwere na-ege ihe ụfụ hei ụmụnne m onye sị na ndị anyị achị ọzọ onye ahụ chekwere ya nri ewu onye sị ka ndị achị anyị ọzọ chekwere onye a nri ewu hei biko ihe nna ajụ bụ anyị akpọ ndị 666 ka o nwere 666 ọzọ anyị na-eche ajụjụ ka njụrụ ha ihe ọzọ chọrọ ime ka ndị be anyị mara abụ obodo ọbụla na-emepe emepe ọ bụ ndị Igbo na-emepe obodo ahụ obodo ọbụla chọrọ ka ha daa ndị Igbo ya enyere ha aka kwatuo obodo ahụ ebe ọbụla a na-abụ elo ihe dị mma ọ bụ onye Igbo ya nọ n'isi ebe ahụ ha sụpụrụ ha eji enweta o nwere ihe ọbụla a na-atụ elu n'obodo a bụrụ ihe ga-aba uru na-abụghị onye Igbo ya nụ ya ka m ji wee nọdụ ana wee na-agbakọ ije ndị Boko Haram stepu ha ji muvmenti ha ji teke n'ofu nwa ụmụnne nka ngwa nọ kebe eziokwu onye Igbo ya nụ iwu ọcha ihe mere n'oge agha Ifeachụ na gbugidere mmadụ wee rie aka azụ ọbara Ifeachụ na ka na-arụkwa ọrụ ruo echi o nwere ndị Ifeachụ na amụrụ o nwere ihe ị ga-eme mechaa ha hapụ iri ngarị ọ ga-eriri aka azụ ka ngwa ụnụ nke bụ eziokwu ọ gịnị ka o ji abụ abịa n'ọchịchị onye Igbo ya eweta advaisa onye Igbo ya abụ vice nke nwa onye Igbo ya abụ aka nke nwa mana ya bịa n'isi ewere onye mba ọzọ wee tinye ọ bụ n'ihi na ndị Igbo bụ ndị maara ihe ndị maara amamihe ndị na-atụta elo ndị ga-anọdụ ana mee underground arithmetic ha secha plan ọkwụrụkpam ha ya akpacha nkata ọma ihe mmiri ịgbakọ ofuma na Boko Haram ọ bụ na aka onye Igbo anọghị na ya ebe uwe ezu okekwu bụ ọ na-asọ mmiri Ka anyị wezuga anyị ukwu
by an election now, presidential election. On Yabu head on board now. On our possible Onem Kobiafu. Banana Maso, no one be careful. Be careful. Be careful, no careful. Here you go quite a book, get one on Tabamoma. Over the Gana to get it down once. When they can go Ramuma, Manamuma, the Pano de Node. Opano get a hospital on your sofa. 5 days you want each Mutamwa crew one another yard. Away with him, but there's a run down. The money and one, Gasika, Duota, Afuba. Afu Dekuma. Then or so many eba. Can we keep them Kumwea, Umwana? Now we hear him. Quadro Pumacanuna, how you never get as a road line, to keep him. Afu Macanata. Afu wine, Afu Hafina. Wait, Afu. Berlin, here we are, but they may big man, they may big lady, they may be a flat, I be duplex. You wait room where for your cat, saying they put yes, I was all deputy. Hey, one day we have, here we have a part in the road, what they say, where's your caneca, Omaka Physical carrier handset. Omaka Physical carrier handset. Oh, where don't forget to want to walk or a Sarah Yakara. Here we have an appointed big woman, be a can break it. I can't do. Kitty Karafun, Kitty Karafun property, go let's work. Roger, I can say it all, Pagrangaba. Here's what you mark Grangaba. And you mark Arami Bagabu heads win. I'm way be careful. He can't go can't put up. Guru, why will I go for Jena school? We had a membership and on Yataramota. One Maron, Yan, Hapu Okomoko, Hapu business, Yan and millions. To buy property in King with a good with it. One came Garamu Kiji. On Yabu, your greatest property, Kajaka, Jidesian Wangike, on Yabu, our future hopes. Be careful. One neck. Hey, I am the Loboda. If I am no Boboda, I am having a Boboda. If for election, I am Petit Pia, Digi, Nkokoyaso, I will be not a Mother Galani. Nibana as in the gas or Biok. I am a good bedroom, we are at Haram. Mubo also, I have a bedroom, we are at Haram. One artisan can't be out how they confused. And we had the one of the how they confused. And we're not saying a Burunda or Dami 1,000, 5,000. We take a yellow son to Boko Haram. A wella honey, Busi and Damian. A Busi and Damian, when you can check it in here. Check in the Borondamia, I put them. Check Wako, check in there and put the Borondamia. Weapon. Ism. Nanda Miterako, a Busi hunter. Arabia. Iana go yi Sibona Azadi Hinofe. Ia Gwen and Nadi Hinofe. Okomodana got it. We and Danny name, Etequaramde. They come more for Nigeria. As on your Kuchi. If we had the gang get to Popelo, and we go Brelo and work again, Jaro. H. Tembo, Nadon Natotaro, H. Mine Obama, the number. Kaiteku no Obama. Kai no, I mean no one-on-one. Kai to Canelo. Kai we are buying. Kai we are to host you a dictate here. Osama bin Laden. Now what can I? Kai so to we not we dictate in the Boko Haram. Now here are Kariana. Obumbago. On where you go ways with it. Who never man able to matter. It's a man and double spirit. It's another for Hanya. Here the Queen of no one was na federal government and the Boko Haram. They went knock up. Capuelo. Draw him camera. He went Nazi. Hey, now the federal government to Marine Double. A webinar or him who went okay. When I send Monday, whenever Tobom. Hey, Atrona Suleja, they will be not a mother. Atrona Meduki, they will be not a mother. Atrona Josh, they will be not a mother. Did they ever have a Rabuni Mabuja? One nature sat on a book. Ebo be Karanda. Hey, we have here. However, Tani Mabuja, where to be the way to Elise was on it. Mother, but to Corona, I know more about a large with a malam. On says I call you. Hey,
Una say na enwere security. Anyị enwe otu mkpụrụ security. Ya bụ ihe anyị na-ekpe si biko Chineke si zitere anyị ndị security. Ọ bụ na ndị amị anyị adịghị ike na ndị navy anyị adịghị ike si wesịra mba ọzọ na another country dị anyị nso kpọtara anyị ndị navy na ndị amị. Ọkwa n'oge gara aga ka mmadụ si mụ bịa ma enyi egbusi na Kano. Mgbe si na mama njekwa na anụrụ na anaghị atụ bọmbụ agara agara. N'isi m aja ha ba n'ọba ekere ede. O wee sị m ma ọ na-atụ egwu bọmbụ si nwa ya atụ egwu bọmbụ. Ebe ọ bụ na federal gọọmenti na onwe ha na ndị na-achị anyị achị nọ n'egwu nọ n'ụjọ na-abụzi nke jee n'obodo oyibo megidivin ọzọ ya abụkwụ na Naịjirịa ọ bụrụ good morning nwa obere oge kwamkwa ọ baa na plane ọ pụọ ebe ha ncha niile nọ n'ụjọ nwa eyi bullet proof mba ajụjụ ka m na-ajụ eyi ọmụnwa bụ onye yi bullet proof ayịyọ na-ayọzi bụ ndị United Nations biko gbatara na anyị ọsọ enyemaka anyị na-efurukwa na efu anyị na-agwụzikwa na agwụ biko n'ụlọ Obama nna ịmanye m ofuma mgbe m bịara US ọ na ofu toilet ka mụ na ya na-anyụ nsị ịma m ofuma mana ka m si eje abata biko zipụrụ ndị agha gị ka ha bịa wee chekwaa anyị ike agụgụ anyị ikpere m dị n'ala esekpu m ala were na-ayọ mgbe mụ na gị nọ na US o nwere nkata mụ na akpakwere ndị mmadụ wee gbakwute gị iwe sị nke ọ dịbagodi mechaa taịm enyere m na airport wee zuo wee sị ka nnara biko Obama nna ana m ayọ gị ayọ emesịa ka nsọ ya na langweji ị ga-eme ya understand maka ama m na ihe ha nọ Igbo mana ndị ya niile bụ ndị be anyị nọ gburugburu ga-akọwara gị ihe mkwuru na-agwa gị n'ọba apọlọji n'ọba ayọ ka nna ayọ n'ihe akarịala biko nna m mere n'ime efere kworo maka mmụnwa Obama nna kworo maka mmụnwa bụ enyi gị nwoke uwe ezuoke gị na ya na-eje toilet n'ofu ebe mgbe m bịara US kworo maka mmụnwa deliver this country maka ama nnọọ ndị ugbo ọchịkọdo ji obodo a gburugburu onye isi GUN biko na ike agwụgwọ ndị Naịjirịa ha ike agwụgwọ ndị a na-achị achị bụkwuo ndị na-achị achị anyị dizi confuse ma onye ukwu ma onye nta dizi confuse mama were iwe wee kwuo ofu a na-asị na m ekwuo mama were iwe kwubi okwu n'isi obodo a ihe dị agha na-eme a na-asị na ekwu ihe nkwuru isi egwu ọnwụ Nnewi ịnọzikwa ya nyekere m egwu ka anyị chịkọrọ nye m egwu ka anyị chịkọrọ ihe a karịara asị na ọchụ ụmụ ọkụkọ anya nwada otu onye na-asọ onye aka ya dị ọcha aka nwada oha aka m dị ọcha o nwere ifunu ga-ememu yes sir ọ bere egbu ga-egbu onwe ya ọ dịghị onye mmeri ikpe ọ bere egbu ga-egbu onwe ya n'ụwa ọ bere egbu ga-egbu onwe ya ọ dịghị onye mmeri ikpe ọ bere egbu ga-egbu onwe ya n'ụwa onye na-achụ m ga-akpọjikwa ụkwụ maka ọ dịghị onye nwe ji ibe ya ọ bere egbu ga-egbu onwe ya ume n'ụwa na aka m dị n'ọcha ihe onye metalụ nwere isi akpụrụ elu ụwa niile n'aka m dị n'ọcha ihe onye metara nwere isi akpụrụ ịkpọrọ ụmụ onunu ị ga-adaba n'ime ya ụkwụ na-ejere m ije ọ ga-ada ngwọrọ ụkwụ na-ejere m ije ọ ga-ada ngwọrọ
cheta mgbe ihe ndị a gharịpụrụ m Jehova onye ngozi biko leta n'ume onye ngozi biko lekwa m onye ngozi Chineke cheta n'ụwa gị onye ngozi biko cheta n'ụwa onye ngozi onisala apụla me onye ngozi biko cheta n'ụwa onye obi merara apụla nwa gị onye ngozi biko cheta n'ụwa onye ngozi ndị na-ngozi ndị ọzọ onye ngozi biko cheta n'ụwa ebe ndị ntụkwasị n'obi gharịpụrụ me onye ngozi biko cheta n'ụwa akọnọba magari puome onye ngozi biko cheta n'ụwa onye ngozi
dadime onye ngozi biko chetanu mo onye ngozi onye bebere dadie onye ngozi biko chetanu mo onye we manam niruge onye ngozi onye ngozi onye bebere onye ngozi onye olisami nigwe gozi onye obioma chukwu okike gozeme onye obioma gozemo chukwu obioma gozenume onye obioma onye ọma onye gugu ọma obi n'igwe onye gugu ọma atọ n'ime otu onye debe eze dị ezele onye ọma onye kwamo onye ngozi Imana yedi anagare puge yedi anagare po Imwere mjioba oena de agare po chacha Onye mjamanganga obebo benkeligwe Onye mjemonwe Jehova shamame Odi agare pe Oke miri nebogwe Odi agare pume Anya mototo choma Odi agare pundiya Obo isageligwe Ese Ndi janyise Ndi makeleliwe Omara Chineke omae Onyise ageliwe Abịala Nsọ ka Jehova bụ Chineke nkwụsụ niile nke ndị agha dị Eluigwe n'ụwa n'uju ya bụ nke Chineke Onye Chineke si aga ụjọ na-atụ ya chacha maka ada ama ịma na ada ahụ Chineke kwada ọkwa ka m ji agwa gị maka ọkwa ịbịa kịtị bidokwa n'ụwa ọgụ tiwasịkwa ndị mmadụ ọnụ ị na-asị m kpọọ onye ọzọ kemgbe m bịa n'eluigwe ebe enwere m foonu o nwere foonu m na-eyuzu n'eluigwe ebe a weta foonu gị ahụ inyeburu mgbe ahụ ka e were kpọpụ ihe foonu ahụ inye m ji wee kpọpụ ihe weta na eke were kpọọ onye ọzọ ezigbo gburugburu mgbe agbọ dị nọmba kpọọ onye ahụ ị chọrọ ịkpọ 080611932004999 ngwa kedu afọ onye a foonu a ring bago afọ ya bụ Imeobi kedu ka ụdị nọmba dị n'oge nna ndị ọcha ga-egbukwenụ mmadụ hello onye na-ekwu ọ bụ Njem Michael na-ekwu kedu Njem Michael nke ọ bụkwa mmadụ ọ na-aza ya Njem Michael kedu nke ọ bụ ọ bụ Njem Michael nke n'igwe mmụọ ozi Chineke ọ bụ ya na-ekwu Njem Michael nke n'igwe mmụọ ozi Chineke so na Chineke ji nọmba m alaferela m nsogbu ahụhụ ụwa wee na-akụ m isi
Stop your mouth. Close your mouth. Look, Nigeria, what you decide here is what you are going to do. You are short. Nothing concerns you here. Nigerian manifest. My speaker. Are you not seeing me? Are you not seeing my Honorable Speaker, sit down. It's not you. Sorry, madam. Sit down. Carry on. Correct, sir. Thank you, Honorable Speaker. I'm Honorable Mrs. Linda Jala. I'm representing Oboyogo constituency. Honorable Speaker, sir. With due respect, sir. It beats my imagination when I came in here and saw these little bags of money. Yes. Honorable Speaker, sir. I am not happy about it. Honorable Speaker, sir. How do you expect this honorable house to go home with this little bag of money? When Alhaji Taku was our president, people used to go home with a very big bag of money. When I mean a very big bag of money, I mean very, very big bag of money. Yes. To the extent, Honorable Eden couldn't see carry it. Am I making a point? Yes. Then how do you expect us to go home with this little bag of money? I just want to register my arrears. To be frank with you, and the house, I am not happy. As far as Honorable Mrs. Linda Jala is concerned. Thank you. Thank you, my dear. Thank you, Mr. Speaker. I am Kevin Odumod from New Haven constituency. Mr. Speaker, sir, I want to support the Mr. Speaker and to draw your attention to this peanut you said we should take. Mr. Speaker, sir, there is nothing to write home about this man. Yes. What is happening here? Finish. I go back and be honest. Yes. I need to buy a house in London. I need to buy a Jeep for my wife. And I need to buy 7 Jeeps for my 7 children. What are we talking about? Therefore, Mr. Speaker, sir, I suggest we increase this amount by 100%. Gini mere kuoku atọ m ije n'igwe ma atọ m nwe nwe je atọ m ịdị ndụ eje n'igwe na nye m ihe ga je fefe mfere me fere n'igwe mụ na Chineke e wee kpaa iru n'iru mụ na ezigbo akpaa iru n'iru ezigbo mụ na ya kpaa iru n'iru otu ha ncha nọ n'eluigwe ba mfere je mụ na ha kpasịa onwe ihe anyị na-ewere nya gbara feba Emana nganye ni godo na. Kenje fefe bam chọ ife n'efe bam Sije ifu halebe ụzọ gbara enoma we sa. Ebe aga wupu na lata. Ifepu. Na ebe a. Nke a wokute. Nke a wado na. Ebe aga wukwa sokwu na enu okute. Tukwasa n'okwu na okuta. Biam. Ijebe ngwa na ya. Iru kene sere mo ikemba. Odogwu. Odogwu kene sere me ya o. Odogwu gebo. Okele ka na-ekwu. Chetakwa ihe ngwara gị. N'ezi gbara ịnọ. Nke gbara sa ndogwu kwasokwu na ya n'okuta ebie m aka na ịfịa ewenie m onwe m sije na-eje ndị gwe ka na-eje na-agbago okwu agwụ oye dọkụmentị anyị eruo n'eluigwe o
arịrịọ anyị bụ ka Chineke saịnara anyị dọkụmentị a ka anyị nwere n'onwe anyị zuru ike eji afụfụ aṅa isi onye gasị na ihe dị mma adịghị ya mma onye ka ga-akpọnye shuga n'ọnụ ọgbụfu ya sị na ọrụ ya mma Chineke saịnara anyị Chineke eluigwe eze gbata bịanyere anyị aka ọdụm eboju ya na mbata bịanyere anyị aka bịa nje Michael obi adọzi mma n'eluigwe ebe a nọ ugbu a obi adọzi mma atọzi m ịgbadazi ugbu a n'ụwa ka m ga weta the documents after all ụmụ ọjọọ ka m wee debe ya na draw ka nje weta ya gbagotekwa n'eluigwe ebe a Ikemba Nnewi ezi Igbo gburugburu mmadụ ị na-achị gbada n'ụwa ọ gaghị enyere gị aka chaa ọ gaghị enyere gị aka chaa ịkpọ na PA gị ka o wegotara gị dọkụmentị a o wetanwu ya ọ karịrị gị mma na ịkpọrọ onye ọzọ ka o wegotara gị dọkụmentị a maka na ịma ahụhụ ịtalụ na ọ ga-ịnụ welute ebe a maka na enwere ike tupu ị na-ejeche weta ihe agbagote ọzọ onye ọzọ anọchie pozishọn gị ọkwa ya ka m ji agwago maka ịma ahụhụ na ọ ga-ịnụ na afọ ịta tupu ilute ebe a. Yes. Tell him. Thank you, Mr. Speaker. Tell him. Yes. Thank you. Honorable Speaker. Honorable Speaker. Order. You must leave me. You must leave me. I have something to say. Honorable Speaker. My name is Musa Ajenti. I'm covering National consequence. What did I talk? We say, if you tell me, say, my very small money, I know go grill. Now go give me big money. I go take me something I want. Yes. Oh no, I don't talk about. Yes. If I don't do am detail the way I talk now, I go pump everything here. Can I say something here? Honorable sir. Thank you, my speaker. Speaker, I am Honorable Ramatu Ramati, representing our Omata constituency. Please, sir, this money is very small. I'm supporting my colleague, Linda. This money is very, very small. Even talking of asking you to add money to this for our wardrobe allowances, and you're now cutting the money. Yes. You need to increase this money, sir, because we need to cover so many areas. As the senators, we have a lot of things to do with money, and we need to do so many things to cover up our constituencies. Remember, the other speaker normally give us money every week. But you once in a month, and still you are giving us more. Please try and do something about it. Thank you. Yes, Mr. Speaker. My honorable speaker. My honorable speaker, sir. My speaker, sir. My speaker, something to say, sir. Thank you, my honorable speaker. My name is Honorable Duru Abu. I'm representing Umuduru, Nokwara constituency. All of us have many places to go today. Then we are here wasting our time. I suggest let's share the money and get that. Shut I'm not doing it.
Me and chairman. What are you saying? Sit down.